nke ụbọchị taa ọ pụrụ iche n'isi mbido telivishọn n'oge aṅụle unu mana ụbọchị taa ka je wetara unu ya bụ isiokwu maọbụ akụkọ maọbụ egwu makwa ihe ndị ọzọ dị iche iche iji mee ka ụbọchị gị gaa ọfụma tupu ya akọ ọnụ elekere 12 nke ime ụtụtụ a ga-akpọzi ime abalị akpọ ya ime ụtụtụ dịka o si dị echefukwala onye na-ewetara gị n'ụbọchị taa ka bụkwa maazị Edomikechukwu Samuel nwoke aka jide akpọ ofe megị Usain Bolt. Ihe ọzọ m chọrọ ịkọwapụtara unu ya wụ na ị chọrọ ị na-ere ahịa ma ị na-azụ azụ ihe ọbụla ị na-eme ị chọrọ izitere ndị Ismiro telivishọn ị ga-aha ikara ekwentị ka ọ na-agafe n'ihe onyonyo gị. Iwe ike gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv. Iwe ike gaa na Facebook, Twitter maọbụ na Instagram @isimbidotv. Anyị na-aga eme gịnị kparịta ụka gị zitere anyị ozi anyị ezighachikwara gị maka na ọ gịnị ịkọ mma akọ gị do me I do you man no go vex even God sef anaghị evesiri ya wuru ka o si dị. Nke ụbọchị taa m ga-ekewe ya n'ụzọ abụọ ụzọ abụọ dịka m si kwuo na nke mbụ ka m ga-akpọpụtara unu ihe gbasara mmekọrịta mmadụ n'ime mmekọrịta ka m na-ekwu awụghị mmekọrịta nke ị na-eche nke mụnwa na-eche wụ relationship mmadụ relationship between human beings nke gị ama m nke mmekọrịta nke gị ya wuru ka o si maka na ama ụfọdụ mmadụ gasị mmekọrịta mmadụ n'ibe ya mba onye m na-ekwu gbasara relationship dịka o si dị m ga-akpọpụtara unu ịma n'ụbọchị taa ọwụ akụkọ ka m ji bịa kama m ga-akpọpụtara unu ihe 10 ị ga-eji mee ka ya bụ relationship gị na-aga ọfụma. Dịka Keneriks si kwuo ya ọ sị na gịnị na ihe gbasara mmekọrịta mmadụ ma relationship na ezinụlọ bụkwa na ụfọdụ ihe ndị a ga-etinye n'ime ya ya ga ọfụma. Nke mbụ m chọrọ ịkpọpụta n'ụbọchị taa bụ nke a na-akpọ ya emotional support. Ya bụ gị na onye ahụ ga-adị na mma ihe na-ewute onye ahụ ga na-ewute gị onye ahụ ihe na-agakwara ka onye ahụ o wotu ihe ga-esi na-agara onye ahụ gị bịa nyere ya aka ma ọ gị si ya nne mgba biko iwe wela gị ọ ga-adịcha mma ụmụ ihe ndị ahụ ọyawa na-eme ya adaba ọfụma. Ihe ọzọ m chọrọ ịkpọpụtakwa ahịa ya wụrụ ọtụtụ ndị mmadụ ama na nke a bara ezigbo uru onwe ndị na-anọgide ha sị ihe m ji ekwu nke a na mbido maka na ọ bara ezigbo uru. Ụfọdụ mmadụ ga-anọgị nwunye gị nọrọ ebe a ya atụghị ihu ụzọ a gịwanye nọrọ ebe a ga-etoghị ihu ụzọ a ewe onye na-anọgide nnọọ ya emetọ mmadụ ihe ọchị ọgwụgwọ na iwe okenye gị kpata aga ka nwatakịrị ka nwunye gị wike chịtụ ọchị. Ọ bụrụ ndị Anambra ha sị mụtụ amụ ka ọ mụtụ amụ ọwụ mgbe ọbụla gị fajuo ihu ma ọ gị dị too serious maka ahụzi gị ha ripụ bịawụ na ịmụọla nwa na nwunye gị hụzie gị ọ chọghị ịgwa gị okwu ụjọ atụwa ya ma ọ bụkwa ihe niile adị boring ma asụ ya n'olu ndị iti adị boring. Ihe ọzọ m chọrọ ịkpọta ahịa wụ na gịnị ọ bụrụ na gị awụrụ nwa ọ bụrụ naanị na nwoke ọ na-adịkwa ndị nwaanyị ụkwa tụbadị ndị a na-enwe ahụ ọnụ ndị a na-enwe ahụ ọnụ ebe a ụmụaka na-asịkarị na a na-agwa anyị mgbe anyị na-etolite na nwaanyị ọbụla hụrụ gbara ahụ ọnụ ebe a na ọ gbara wicked na ọ dị wicked mana dịka o si dị ọwụ ụfọdụ n'ime ha ọwụ nature otu nature chi wepụta ya ọwụ na ọwụ wickedness ya ụzọ onye abụọ tupu m aga obere ezumike m kwuru na mbụ gịnị nke na-akpọ emotional support ya wụ na mmụọ ihe na-ewute onye ahụ ga na-ewute gị. Nke ọzọ awụrụgo na humor ị ga na-emetụ ihe na-atọ ọchị ka abụka na sị na atata ụkwa aja tụkwa n'eze ya wuru ka o si dị. Ọ bụrụ ka bata ugbu a ọ ka bụkwa n'isi vidio telivishọn ebe ihe niile na-eme bụ mba aja kpọpụtara gị ọtụtụ ihe na-ahụ ga-eme gị obi aṅụrị. N'ụbọchị Tuesday ya bụ mba na-ekwu okwu gbasara relationship na-akọtụkwara gị obere akụkọ ndị ama ama iji mee ka ogene ọ adaba ihe anyị na-akọ ewere ajụjụ m jụrụ na nke mbụ tupu anyị aga obere ezumike m sị ọ dị mma ka nwoke na nwaanyị nwee otu akaụntụ ka ha mara ka ego si abata na otu ego si apụ ya wuru ka o si dị. Ihe ọzọ m kwutụkwara okwu maka na ya nwa ajụjụ m jụrụ m chọrọ ka ezitere ya ozi ike gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv chee nweta anyị na Facebook, Twitter na Instagram. Ị ga-enweta anyị na @isimbidotv ka izitere anyị ihe chọrọ ya bụ ọsịsa gị na gbasara ajụjụ a. Tupu m agakwa n'obere ezumike m kwetara na otu ihe na-eme ka relationship ma mmekọrịta mmadụ na ibe ya shi ike wuru na shi anyị interest ịma ihe na-eme onye ama ihe na-eme gị na-atụpụghị oge maka na asị na ọtụtụ ụka dị n'ụka mgbede. Gịnị ka m ga-eme? M ga-akpọpụtara gị nke ọzọ. Nke a m na-akpọpụta ugbu a bara ezigbo uru maka na
ịhụnanya na mgbetu olu obi umeala maka na ọnwụ mmadụ niile nwere mmụọ nke mgbaghara. Azọgonogo ụkwụ gịsị akụgonogo ụra gịsị akụgonogo ọkpọ gịsị gbaghara maka na akwụkwọ nsọ kwuru ya n'onwe ya. Ama m na ọ na-agasị na agala m na akwụkwọ nsọ mụọ n'onwe m na-agụkwa akwụkwọ nsọ akwụkwọ nsọ kwuru ya dịka ndị na-eso Jizọs Kraịst n'azụ ha jiri esi ugboro ole ka mmadụ ga-eme gị ihe ọjọọ gị gbaghara ya, Chineke asị 70 times 7. Ugboro ole ahụ ka onye ahụ n'ofu ụbọchị nkọ gị aka ntị na gbua gị gbaghara m, nkọ gọzọ gbua gị gbaghara m, nkọ gọzọ gbua gị gbaghara m till 70 times 7. Ịkalkuleti ya ị ga-ama na enweghị onye ga-emegide gị ihe ọjọọ n'ụbọchị 70 times 7. Ị ga-agbaghali mmadụ 70 times 7 n'otu ụbọchị. Ihe merenụ forgiveness dị very important na mmekọrịta mmadụ na ibe ya. Ma inwe ike ịgbaghara m onye mere maka na Chineke na onwe ya nwụrụ ọnwụ n'ihi anyị maka ndị na-aga ụlọ ụka ka ama ma ọtụtụ ndị niile na-ekiri maka ụlọ ụka. Ọ bụrụ na ị na-abata ugbu a, ọ ka bụkwa n'Isi Middle Television ebe ihe niile na-eme ofu ya anyị megecha dịka o si dị. Ọ bụrụ na ị na-abata ugbu a, mgbe anyị na-eji akọrọ gị akụkọ gbasara mmekọrịta mmadụ na ibe ya ụbọchị ọbụla n'ụbọchị taa. Mgbe anyị na-ewetara gị ya bụ ihe gbasara mmekọrịta mmadụ na ibe ya, bịa kpọtụkwara gị kọpụtara gị ụfọdụ ihe na-eme ya bụ indọstrị ndị ama gbasara ndị ama ama dị iche iche. Ihe o shi dị n'ụbọchị taa, m na-akpọpụta ụzọ ị ga-esi mee ka ihe gbasara mmekọrịta mmadụ na ibe ya gaa ọfụma. Ịma mgbe ọbụla m bịara na ibe m na-ewepụtakarị ihe dị iche iche, enwere ike ya bụ n'ụbọchị ọzọ ihe ọzọ ka m ga-eji bịa isiokwu ndị ọzọ. Ekwukwuole m ụdịka ihe a mbụ, mana ụfọdụ ihe ndị m na-akpọpụta ugbu a abụghị ihe m kwuru na mbụ. Ya wuru ka o si dị otumadị ka m na-aga ịkpọta ugbu a ụzọ ị ga-esi mee ka mmekọrịta gị na mmadụ ibe gị ma ọ di na nwunye ma ọ na-eme enyi nwoke ma ọ enyi nwaanyị ndị toro ndị ruru afọ 18 maka na asọ iru afọ 18 ya onye mara aka ekpe gị mara aka nri gị ya wuru ya. Ihe dị oke mkpa ị ga-eji mee ka mmekọrịta gị na nwunye gị maọbụ enyi gị nwoke na-esiwanye ike mgbe ọbụla wụna ị ga-agba mbọ hụ na ijide ekwentị gị mgbe ọbụla gị na nwunye gị ma enyi gị nwaanyị ma enyi gị nwoke ma ọ dị gị nọ gị hapụ ekwentị. Maka na mgbe ụfọdụ ị ga-ahụta ndị lụla di ma ha pụtara gị sị ị na-abịa gị na ya m kọmiti ahụ na m na-abịa n'ụlọ gị ugbu a onye ahụ abịa gị egbe gị agba TV ị na-ele TV, onye ka were foonu ya na-eme gịnị na-apị foonu. Mba, ọ dabaghị adaba maka na ọ na-ebute nkewa. Ụ na-aga akparịta ụka, ụ na-aga amata ya wuzie mgbe ahụ ka ọ ga-ebidozi ya dịzie ka ewere onye gị na ya nwunye gị ma ọ dị gị abịa enyi chọwa gị sị gị ọ dịka ya na Kirie achatụwala gị wee lee ya sị ọ dịka ya na David achatụwala. Ịghọtara ihe m na-ekwu na ọdụ unu ga-agbalịsi ike ịhụ na unu mgbe ọbụla unu owuwe oge niile asịkwa m ga-apịla ekwentị ma mgbe ọbụla unu nọkọtara unu apịla ekwentị mba. Mana mgbe ụfọdụ ịhapụ foonu gị na onye ahụ akọrịta ma nke wee eziokwu ma nke na-awụghị eziokwu unu kọwani ya nnọọ. Ọ bụrụ na ị na-abata ugbo ọka bụka n'oge aṅụrị n'Isi Middle TV wee ebe ihe niile na-eme n'iji mee ka ọ daba adaba. M gwara unu na n'ụbọchị taa na m na-ekewa ya ụzọ abụọ nkwute okwu gbasara mmekọrịta nke na-akpọ relationship ma wetakwara unu ụfọdụ akụkọ ndị ama ama dịka o si agagasị na ya bụ indọstrị. Mana na-agba ngwụcha ya ka anyị ga-eji were pịachie akụkọ ndị ama ama na indọstrị. Dịka o si dị na ugbu a m na-ewetara gị ụfọdụ ihe ndị anyị ga-eme ka relationship gị ma mmekọrịta mmadụ gị na ibe gị mmadụ na ibe ya shinye ike ma di na nwunye ma enyi nwoke na enyi nwaanyị ndị tozuru oke. Ọwụ nke onye ọwụ na ị na-ele ihe emume a ya wụ na iruba afọ 18 ọ dịghị mma nga-asị gị na ọ dị mma inwe enyi nwoke ma ị ga-agbalị ike ịhụ na itolitere ị ga-aghọtakwa nwoke. Asị nga abịala nwoke nso ma abịala mana a na-asị gị ihe gbaa uche gị dị na ihe m na-ekwu. Ya wuru kwesịrị iwuru nwunye ma onye nne ma onye nna ị nọ bụ ụmụ gị ha sị na ma rubu afọ 18
uche gị dị na ihe m na-ekwu dịka ozi dị dịka m si akpọpụta ya nke m ọzọ m na-akpọpụta ugbu a wụ ihe ọbụla ị chọrọ. Ihe ọzọ na-emekọ ka ya bụ relationship shi ike wụ ihe ọbụla ị chọrọ ihe ọbụla ị chọrọ ogo na ị chọrọ ịta karọt, ị chọrọ ịta ube, ị chọrọ ịra mango, ị chọrọ ihe ọbụla ị chọrọ ime ka gwa onye ahụ sị na nwunye m ma di m ma enyi nwoke ma enyi nwaanyị ihe ahụ m chọrọ. Onye ahụ jide ya enye gị ya ma o jikwene gị jụwa ya gịnị na ọbọ kwupụta ekwupụta ihe wu isi iwu ikwupụta ihe ị chọrọ, maka na ma ikwupụta ya ọghọm bata n'ime onye ha gasị ịgwara m ịgwaghị m ya adapa ya wụ otu ihe ahụ. Nke a yitokwara ihe a na-akpọ sharing interest. Ị ga-share interest gị si na ihe ahụ ị chọrọ ime na m chọkwara m iwu ụlọ ya dị mma. Ihe ọzọ dịkwa mkpa na unu ga-agbalịsi ike ịhụ na unu nwere plan everyday si na ihe ahụ chọrọ ime kwa ụbọchị nke aka ga-eme, kwa izukwa nke aka ga-eme, kwa ọnwa ka a na-akpọ month nke aka ga-eme, kwa afọ nke a na-akpọ gịnị ye nke aka ga-eme n'afọ iri nke aka ga-eme n'afọ 20 nke aka ga-eme n'afọ 30. Ma ụmụ ihe ndị unu enwe plan enwe ihe unu chọrọ ime